Ohaneze legenti unabolachi una sala chikedugu numere n'ụbọchị teji maka lụnụ tere ọfụma taa bụ Wednesday kwa bụrụkwa abalị 13 n'ime ọnwa Jenụwarị n'afọ 2021. Anya gwụchala ọzọ na nketa ihe anyị bụ akwa akọ nakwa Igbo Nzukọ na-abịa na redio Ọhaneze Darling 107.3 FM Owerri. Na nketa ọ bụ onwe Chinonso Ugorji nọ n'isi ugbo wetara gị ya bụ ihe omume na ọkwa ebe ahụ na-ega anyị ntị n'olu n'aka anyị jiri eju na nketa imete gị mma na ya bụ ihe omume. Na mbụ ka anyị ji Vanguard ebe anyị hụrụ isiokwu ndị nke a. Chụọ Adamu na ngige ugbu a ya ka otu Sanu na Nasu na-agwa ọchịchị etiti. Onye na-emebela igwe nju oyi ndị na-eji anwụ arụ ọrụ maka nchekwa ọgwụ mgbochi nje okoro enwela obi iko n'elu n'Ọshụn dịka ndị na-achị nama jiri aka nwagbuo onye ọrụ ugbo na steeti ahụ. Inubekwe APC bụ otu ndọrọndọrọ Igbo Oringo ya ka PDP na-ekwu. Geenụ ntị ọfụma, unu ga-abanye n'ọkọhịa Sambisa ngwa ngwa natachara ọzụzụ ya ka Buratai na-agwa ndị soja ewere ọhụrụ n'ọrụ. Na Daily Independent ka anyị hụrụ isiokwu ndị nke a. Boko Haram, ndị agha Naịjirịa ga-eziga ndị soja ewere ọhụrụ n'ọrụ n'oke ọhịa Sambisa. Ndị agha elu ga-agbakọrọ ngalaba ụlọọrụ ndị kwuru na nke onwe ha aka n'ọrụ iji gbaa megide ọnọdụ enweghị nchekwa n'ala anyị. Ụlọọrụ ala na-ebu megide ọgwụ ike NDLEA anwụchala mmadụ atọ a na-enyo enyo napụta ha ntụ kokenu dị 100 kilogram na 37 na ụma 8. Ọchịchị steeti Anambra agbatịkwuola oge maka mgbapụ ụlọ akwụkwọ na steeti ahụ rute n'abalị 26 nke ọnwa Jenụwarị afọ a. Onye isi ala mba Portugal anwụtala Mama Buhari okoro n'ime awa 24. Na Punch ka anyị hụrụ isiokwu ndị nke a. COVID-19 ụlọ akwụkwọ ga-amalite n'abalị 18 nke ọnwa Jenụwarị tutu ruo ọkwa bụ ministri okwu agụmakwụkwọ nyere ntụziaka ọzọ ya ka otu PTF na-ekwu. Maka mmepeghachi mahadum, otu chịkọtara ụmụ akwụkwọ Naịjirịa NANS ga-ehiwe ụtọtawa ike maka mgbochi nje okoro n'ụlọ akwụkwọ dị iche iche n'ala anyị. Ndị Vice Chancellor Akesola Asu kwuo na mahadum ndị enwere ala anyị nwere ike ịmalite agụmakwụkwọ ọzọ n'ihi ọgwụ eji agwọ nje okoro. Ọchịmbaja zitela ndị na-eme nchọnchọ n'ala anyị. Ọwashio enweghị oge ọbụla ndị uwe ojii jụrụ ịnabata ndị ahụ a na-enyo enyo ndị otu Amotekwu nyefere ha n'aka ya ka onye kọmishọna ndị uwe ojii na steeti Ọyọ na-ekwu. Kpọmkwem na Tribune ka anyị nwekwara isiokwu ndị nke a. Ọnọdụ enweghị nchekwa Naịjirịa apụọla n'egwu ya ka Tanko ya ka anyị na-ekwu. APC gara n'ihu na-enweta mmeri na ntuli aka elu a ga-eme n'ọdịnihu na Naịjirịa ya ka na-achị steeti Kogi gọvanọ Yahaya Bello na-ekwu. N'ihi ọnọdụ enweghị nchekwa, ọ bụ okeme ọrụ ọchịchị etiti ichekwa ụmụafọ Ọyọ na ndị ọzọ ya ka otu ndọrọndọrọ ọchịchị Action Democratic Party na-ekwu. Anyị amaghịkwa oge anyị jiri sonye n'usoro ụgwọ ọnwa IPPIS. Ugbu a anyị adala ogbenye karịa ka anyị dara na mbụ. Ya ka ndị ọrụ ọkwa ha dị elu tinyekwara ndị ọrụ na-abụghị ndị nkụzi na mahadum Abubakar bụ ele wotiri na mkpu akwa o. Na The Nations ka anyị hụrụ isiokwu ndị a. Ndị uwe ojii anwụchiela mmadụ 43 ndị na-agba oringo tinyekwara ndị ọgba ọtọ agba egwu ndị ọzọ na Lagos. 2023
Okorocha na-achọ otu ndọrọndọrọ ọchịchị ọhụrụ iji napụta Naijiria. Gekwa ntị, ọrụ enyi na ọgbụgbọ egbuola mmadụ 4 n'otu obodo na steeti Benue. Ndị ọka nkụzi ala anyị ise aha na-ada ụda arajiela ekwu n'ihi nje okoro. Chai, ka Chineke dara mkpụrụ obi unu na ndokwa o. Agaghị m ahapụ ịga nyocha anya atụmatụ ọrụ ndị arụkwara n'ụzọ ya ka Wike na-ekwu ka anyị ụchara na The Nations n'ụtụtụ a. Kpọmkwem na Blueprint ka anyị nwere isiokwu ndị nke a. Akụkọ na-agbakọ ọnwa mba Uganda techela ogbe nzirịta ozi soshal midia n'ihi ntụliaka elu mba ahụ. Anyị agaghị alazụ na mkpebi anyị ịgbapụ ụlọ akwụkwọ n'izuụka na-abịa abịa ya ka ọchịchị steeti Bauchi na-ekwu. Ndị ọrụ nchekwa achọla ndị ọkpekpe bịara ịwakpo otu obodo na steeti Niger ọsọ ukwu eru ala. Biko nyere anyị Garuba Shehu mkpịsị ogologo, ọnụ mmiri okwu ya banyere ọdụ enwe nchekwa ala anyị abụghị ihe ntị abụọ kwesịrị ịnụ ya ka ụmụafọ Naijiria na-agba Buhari. Ụlọ ọrụ NDE ka dịkwa uchu banyere ohere ọrụ na 7,774 ya ka onye na-arụgodo ọrụ dịka onye isi ụlọ ọrụ ahụ Malam Abubakar Nuhu na-ekwu. N'ịgafe na Daily Post ka anyị hụrụ isiokwu ndị nke a. PIB, anyị ga-emere ụmụ ajọ mmụọ niile na-ebu agha megide mbufe atụmatụ iwu Petroleum Industry Bill n'afọ a ya ka Lawanu na-ekwu. Ndị ọkpa egbe egbuola onye na-azọ ọkwa kanselọ tọrọ mmadụ 2 ndị ọzọ na steeti Delta. COVID-19, ụmụafọ Naijiria enyela ndị ọchịchị ọnọdụ banyere mgbachi obodo ọhụrụ. Ya rịịkwawo ndị uwe ojii azụlelia njem ịkwụsị mbugharị ngwa ọgụ ntọrọ mmadụ tinyekwara ịzụbata ụmụnama n'ohi na steeti Zamfara. Ya rịịkwawo ndị uwe ojii azụlelia njem ịkwụsị mbugharị ngwa ọgụ ntọrọ mmadụ tinyekwara ịzụbata ụmụnama n'ohi na steeti Zamfara. Ndị agha egbuola ndị ọkpa egbe 10 nwuchie ndị na-agbanyere ihe izu na steeti Katsina. Onwe ha aṅụọla iyi ịnwụchi ndị otu APC na PDP ndị na-akpali ọnọdụ ọgbaghara na steeti Ebonyi. Kpọmkwem na New Telegraph ka anyị hụrụ isiokwu ndị nke a. Ọchịchị etiti abịanyela aka n'akwụkwọ maka ọrụ okporo igwe ga-ewe $1 na ụma 959 bụ nke ga-esite Kano gawa Maradi. Ụlọ nzukọ omeiwu ukwu ala anyị agbaala ministri okwu ahụike ajụjụ n'ihi ijeri naira 4 na ụma 6 emebere maka ọrịa Ebola. Anyị nwụchiri mmadụ 21,296 ndị a na-enyo n'ime afọ 2020 ya ka ụlọ ọrụ ndị uwe ojii ala anyị na-ekwu. Lagos, Kano, Kaduna nakwa steeti ndị ọzọ bụ ebe a na-atụ anya ịkwaso ọgbaghara n'ime afọ a ya ka ụlọ ọrụ DSS dọrọ aka na ntị. Ụnụ akwala nwa yigharị ụbọchị a ga-amalite agụmakwụkwọ ọzọ n'ala anyị o ya ka otu jikọtara ụmụ akwụkwọ Naijiria na-asị dọrọ aka na ntị. Na Christian Light ka anyị hụrụ isiokwu ndị a. Ịnụkwao, Obasanjo bụ onye Igbo, mpaghara South West enwetabeghị ọkwa onye isi ala kemgbe afọ 1999 ya ka Adefuye na-ekwu. Ịnụkwa m akụkọ. Otu ụlọ ụka ebiwala abụọ dịka onye ụkọchukwu ha lụrụ onye odeakwụkwọ nke aka ya n'ime ọnwa abụọ ọ lichapụrụ nwunye ya nwụrụ anwụ. COVID-19, ọchịchị ka dịla njikere maka mgbachi obodo ọhụrụ n'ala anyị ka anyị nọ na Christian Light n'ụtụtụ a. Na Nigerian News Point ka anyị nwekwara isiokwu ndị nke a. Hapụ n'ụzọ dị mma aka o ya ka ndị nwere aka oke na steeti Imo dọrọ Rochas na arara ume aka na ntị tinyekwara ihe dị ọha. N'ihi akwụghị ụgwọ ọnwa na ụgwọ ndị lọrọ ezumike nka ọrụ na steeti Imo, otu Imo Light for Good Governance azọlela njem imevọ ọchịchị steeti Imo. Na News Echo ka anyị nwekwara isiokwu ndị nke a. Ndị na-achị na ama na ndị oji egbe ezu onye wegharala okporo ụzọ dị n'Aba ka anyị hụchara ewegharala okporo ụzọ ndị dị n'Abia steeti ya ka anyị hụrụ n'akwụkwọ akụkọ News Echo n'ụtụtụ a.
N'ịga n'ihu na News Echo ka anyị kwara isiokwu ndị nke a anyị ga-ama mmeri Obiọzọ nwetara aka n'ihu n'ụlọ ikpe ya ka omenazụ kwuru. Ọ bụ naanị Chineke ga-elebara ụlọ ụka ndị nwere n'ala anyị anya ya ka prọfet Akụjọ na-ekwu ka anyị chọrọ na News Echo n'ụtụtụ a. Ndị ọgbọ bụ n'ebe a ka anyị ga-achịkọta na nke ụtụtụ ihe omume anyị bụ n'akwa akwa n'oge na-adịghị anya ka anyị ga-agbapụrụ igwe ekwentị anyị ma bụ na isiokwu anyị ga-eleba anyị n'ụtụtụ a n'oge Igbo Ezukọ nọrọkwa n'ebe ahụ ndị ọma ma na-ege anyị ntị. Aka bụ m onye nke unu nwanne unu na ezi enyi unu Chinonso nwa Ugorji. Anyị na-alọghachite azụ n'oge na-adịghị anya. Ndewonu. Ihe dị mma n'anya gbara ndụ onye ihe ọma na-adị mma bịa nara anyị aka. Darling FM 107.3 Owerri bụ ebe a nọ. Hapụ redio gị ebe ahụ. Ọ dị m onye nwa m ji eme ọnụ ekelekwa m gị ọzọ maka isonyere n'ihe omume anyị bụ Igbo Ezukọ nke Tanabịa na redio Ọhaneze Darling 107.3 FM Owerri. Na nketa isiokwu jiri bịa bụ ihe metụtara okporo ụzọ. Ọ bụ ma gị lee anya anyị ga-achọpụta na udu mmiri jile nnọọ nwayọọ na-ezebata isi kpọmkwem n'ala anyị bụ Naịjirịa. Ụnyaahụ kpọmkwem n'ebe m bi ka mmiri zoro jụọ ma ọ fọkwara ọzọ maka ebe ahụ ibi ugbu a na-ege anyị ntị n'olu. Anyị ga-aghọta bụ na okporo ụzọ ndị nwere na steeti Imo chem na ha nọgasị n'ọnọdụ dị mma ruo ugbu a. Na ngwụcha afọ gara aga ka aka na-achị steeti Imo nọrọ gbape atụmatụ okporo ụzọ abụọ n'ime ha bụ ndị gbapụtara ihe bụ nke otu n'ime ha bụ nke sitere Owerri gawa Ọlụ ebe nke ọzọ bụ nke sitere Owerri gawa Ọkigwe. Tinyekwara okporo ụzọ ndị ọzọ wapekwara n'ime afọ ndị gara aga nakwa ndị nke anọkwa n'elu ha na-arụ ọrụ n'oge ahụ tupu udu mmiri ezebata isi n'ime afọ ahụ. Ekwanyekwa na ngwa udu mmiri zepụrụ isi na aga malite ọnụ n'okporo ụzọ ndị ahụ dị iche iche mana anyị na-ajụ n'ụtụtụ a kedu ka ị siri hụta okporo ụzọ na-aga n'ebe ahụ ibi ka ọ dị ugbu a. Dị ka ọ na-aga dịka esiri tụọ anya ya ndị gị chere a ga-eme iji gbapụ okporo ụzọ ndị ọzọ tupu udu mmiri awụda kpọmkwem n'ala anyị. N'ihi na ka ọ dị ugbo ha adọla n'aka na ntị na-agwa anyị na Chebikwe na mụ anaghị m abịala nnọọ Chebikwe na ụmụ anaghị m abịala o. Kedu ka ị siri hụta ọrụ okporo ụzọ ndị na-aga n'ihu ugbu a n'ala anyị bụ na steeti anyị bụ Imo tụmadị n'ebe ahụ ibi ugbu a na-ege anyị ntị kedu ka ị siri hụta ndị ji ọrụ okporo ụzọ ndị a ọ na-arụ ya dịka ị siri tụọ anya ya ka ọ na-agba onyụkpa ọ na-aga zum ka ọ na-aga jam mee ka anyị ma n'ụtụtụ a tinye akara ekwentị anyị bụ 08150501073 08150501073 ka bụkwa akara ekwentị ga-etinye anyị n'ụtụtụ taa ihe omume anyị bụ Igbo Ezukọ. Ị bọọla chi? Nwanne ka m ị bọọla chi? Ya, aha m bụ MC Chibueze Nwakire. MC Chibueze ya gazie isi ebe na-akpa ya MC? MC m Ohuba ọha ji na-ahụ. Ohuba ya gazie wapụ ọsọ enu? Ụba niile tara anyị na a ga-arụ ụzọ ma mmiri kpọfe. Ụkwa niile abụrụ afọ ebere nwaanyị Elubet. Ụzọ chi Abụ Junction gawa ime afọ gawa Amafọ ụbọchị ma Ohuba ọtọka ọkere nwere ka arụrụ arụ. Ihe ndị ahụ niile nwụkwa okwere nkwa ememe ka ha sịgara gọvanọ ọnụ ugbu a na-ebe anyị. Ọ bụrụ ụzọ anyị atọ ka anyị gawa na fam ma anyị nwere ụzọ ịgawa Amafọ gawa afọ ụzọ adịghị ọ dị m chọrọ ime ka ị mara ọgwọdị nke anụ ga-arụ ga ọ dị mma ya gaziri gị nụ MC onye kpara n'ụtụtụ a si ọha ji egbe ma kpara n'ụtụtụ a ma debata gwa anyị ka o siri dịrị ya n'ebe ahụ ọ sị na enweghị ihe ahụrụ anya ka ọ dịkwa ugbu a. Ọ dị mma anyị na-atụ anya na ndị ọdịnaka ga-ama ihe ha ga-eme banyere ọnọdụ ndị ahụ. Ị bọọla chi? Ya gazie nụ adị m mma gị nwakwanụ pụna bụ redio gị na ọ na-eme ụzọ ebe a. Ọ dị mma ekene gaa n'ihu.
ọ dị mma ya gaziri gị nụ ị na-ekwu na ọ bụ n'ihi okwu o nwere n'ụlọ ikpe mere o ji na-alata ọzọ n'ihe banyere ọrụ ngo dị iche iche ndị o kwere nkwa ịrụgasịrị ụmụafọ emu mana onye ọbụla nwee ndidi n'oge na-adịghị anya n'ihe dị ọkụ na ọ ga-ajụ nke ahụ bụ ntụnye oke nke gị nke ahụ bụ echiche obi gị nwanne Ịbọlachi ọnọtụ redio gị nụ adị m mma gị nwakwanụ ọ dị mma gị na ebe isi akpọ anyị nụ ọnụ gị agbanweela ahụ nwere azụzụ iriwala ọnụ ya ga-eche the most peaceful community in Igbo State. Before me go any ihe ọ bụla tụrụ m ikele gị maka ọma anyị na-anyị ka esi ọrụ na n'ihi na FM na-ewepụta okwu azụ topics ndị gbasara ndị mmadụ ọha na eze. Ana m asịkwa ọnụ ojiri nke n'uche. Ya gazie ego nye kem. Yes. Ka m ji onwe ya kwuo ihe gbasara okporo ụzọ na-arụga na Imo State ahụ akpọ m nke Owerri. Na n'ime obodo anyị like decoration na onye kpọrọ before she go then also how she from afọ gawa ụbọchị ma gawa tapam ihe ahụ ndị bekee kpọrọ a very critical road an economic road ụzọ a na-eji ebe ahụ na-ewepụta mma n'ime ala atapam n'ebe ahụ ebe na-eji ebe ahụ na-ewepụta every day too much mana ndị NDDC na n'oge gara aga the contract to one particular company. So the company made the road abandoned. Even the Igata place now, after people life, they can hold the company on and there with the equipment and the company not there. Even not there first. So how energy the also finish here? I don't know. So I'm not going to go on any. I'm not now. Then the federal government through NDC. Go and contact here, make sure that they are mobilized and down back to site. Then, you must have also need on Haji, so they are Haji as this. They won't know them remote level. I'm not government because government, because yeah, I can't imagine any for the I never come out, no, they need it. Out of ya gaziri gonye kem ompadek maka itinye oke nke gị n'ụtụtụ taa anyị na-ekwu na ụzọ nsiri ya vụgawa adapam n'ọnọdụ ọjọọ ka ọ dị ugbu a mana anyefene ya bụ atụmatụ ọrụ okporo ụzọ mana ka ọ dị ugbu a ndị ji ya gbahapụrụ ya were mbọmbọ ị na-akpọzi aka na chi steeti mụ nakwa ọchịchị steeti a ka biko lebara ya bụ okporo ụzọ anya ị na-ekwu na enyefere ọchịchị tinyepụrụ ya bụ atụmatụ ọrụ mana ị na-achọ ka ọchịchị steeti ma jiri ikikere ha lebara ya bụ okporo ụzọ anya iji mezikwuo ya ọfụma ọ dị mma ya gaziri gị ompadek maka ntụnye gị n'ụtụtụ taa ndị ọma anyị gbapụ n'aka ahịa lọghachite azụ anyị aga n'ihu n'ọkwa n'ebe a na-ege ntị redio ọhaneze Darling 107.3 FM Owerri aha m ka bụ ihe ọ bụ Chinonso Ugorji ndewonu Darling FM 107.3 Darling FM 107.3 The People's Radio. Choro stonko de roof taso Nasa maka from obo wall ge Aluminium profiles na foreign dozo Na biyan diosa demma Otro kendes kwa Nigeria Limited Age mega up your mao Nyege price and quality Piana Ken Desmond Industries Nigeria Limited go test stone coated roof tiles ge water collectors aluminum profiles na accessories maka window na partitions ge stainless steel pipes na accessories maka staircase na handrails ge PVC ceilings marble granite udi ceramic tiles niile foreign security mobo bulletproof doors steam bath jacuzzi shower cubicles na complete sanitary ware Ken Desmond ge renye makunyere di yendi anile n'ụlọ na quality na ọnụ ala dị mma for Ken Desmond na 3D building materials and finishing plaza ọhụrụ dị na Timber Market Junction Road Safety Road Naze Owerri maọbụ na Ken Desmond Plaza 197 Douglas Road Owerri maọbụkwanụ na Ken Desmond Plaza 88 Aba Road Umuahia phone 0803 553 2369. To all the customers around the globe. Chief, how come your electricals and electronics are so durable and effective? Ever heard of AO Emako Plaza? AO Emako Plaza, 58 Ihuba Street by Tetlo Road, Owerri, is the place for electricals and electronics. Emako's number for those with highest taste in electricals and electronics.
Welcome to AO Emako Plaza. Dealers in all types of electrical appliances, electronics like home theaters, TVs all sizes, fridges, freezers, generators, office and household furniture, garden lights, switches, sockets, Italian chandeliers, distributors of Nigerian wires, cables and armored cables like Cabel, Metal, Berliak and Coleman wires and cables. What are you waiting for? Rush now to AO Emako Plaza, 5080 Huba Street by Tetlo Road, Owerri. Phone 0803-7213-214. Email emacoglobal@yahoo.com. Emako Plaza, 5080 Huba Street by Tetlo Road. Your one-stop shop for quality cables, fittings, electricals and electronics. Twisco, power your dream. Hey, Papa Emeka, ever since you started taking super bitters, we don't go to the hospital as we used to. My dear, it marvels me. Super bitters, also known as Aquariki, really works wonders. I can confirm that super bitters is a good mixture of African roots and herbs. It is duly approved by NAFDAC, and above all, it detoxifies your body. All thanks to super bitters. No wonder everything has changed about you ever since you started taking super bitters. You now look younger, stronger, healthier, and you don't disappoint in the other room. I beg, let me send one to my brother, my sisters, my father, even my mother. No, just send to your whole community. They should go and buy their own job. Super bitters, also known as Aquariki, is available in all the markets in Owerri, Imo State, as well as other markets in Nigeria. For inquiries, call 0811-359-1568. Go for the good life today. Go for super bitters, also known as Aquariki. Super bitters, I beg, make you enjoy your life. Take go. I would not like that. If I didn't man, show you left to chop better food. Enjoy your life, listen to your house you day. My group precious food and restaurants. Delight your family mood with delicacies at Mangrove Delicious Foods and Restaurant. Your family and friends must be satisfied with a finger-licking nutritious fresh meal, but African and continental dishes like shawarma, ice cream, popcorn, our yummy tasty fresh bread, mangrove bread, pastries, and delicious hot meals. And at Mangrove, you can get refreshment by the stick with recreational services. And we also offer home delivery services. Visit Mangrove at plot F/27 Housing Area B, New Owerri Capital Territory at Ranger Roundabout, former 4040 Roundabout, Owerri, Imo State, Nigeria. Or call 070-8894-8849. Mangrove Delicious Foods and Restaurant. Lots of love. Have a biggie Christmas and a fearless New Year. Have a biggie Christmas and a fearless New Year. That's right, it's a season to be merry, and most importantly, it's a season to stay fantastically refreshed. From every one of us at Right Foods, we're wishing you a Merry Christmas and a Happy New Year. Have a biggie Christmas and a fearless New Year. Thank you.
ọ dị m onye omekadeke na redio Ọhaneze Darling 107.3 FM nwere n'otu nta ihe ọma anyị bụ Igbo Ezukọ. Dịka eleba ihe gbasara okporo ụzọ na steeti Imo, ele anyị udu mmiri abatawala nwayọ nwayọ ka ọ dị ugbu a n'ala anyị. Ya mere anyị na-ajụ kedu ka isiri hụta okporo ụzọ na-aga n'ihu ugbu a gburugburu steeti Imo, tụmadị n'ebe ahụ ibi ugbu a na-ege anyị ntị. Kedu ka isiri hụta tụmadị ndị a enyepụrụ n'ime afọ ndị gara aga, ekwela m maka nke siri Owerri gawa Olu nakwa nke si Owerri gawa Ọkigwe. Kedu maka ndị nke ọzọkwa enyepụrụ gburugburu ebe ahụ ibi, enwela ihe bidoro mewe n'ebe ha nọ ka hụ nọkwa otu ahụ ruo ugbu a? Ọ bụrụ na enwere ihe bidoro mewe n'ebe ha nọ, kedu ka o si aga na aga nwayọ nwayọ ka na-eme ya dịka o siri kwesị? N'ihi na n'oge na-adịghị anya ugbu a udu mmiri ga-esubara pụọ iche, ọ ga-abịa n'ụdị ike na ebube dịka m siri hụ ya n'ime afọ a, n'ihi na na-emebeghị eme o zuwela ntụfụrụ na chi ehụbeghị ehụ. Ya mere anyị na m ajụ n'ụtụtụ a, kedu ka i siri hụ ọrụ okporo ụzọ na-aga n'ihu ugbu a n'ebe ahụ ibi na-ege anyị ntị n'olu n'ụtụtụ taa? Ọ na-aga nke ọma ka enwere ihe kwesịrị ime iji hụ na a gbara ndị a na-arụ ya ume, iji hụ na ha gbapụrụ ya ọsọ ma rụchapụ ya n'ezi oge dịka esiri tụ anya ya? 08150501073 bụ akara ekwentị ị ga-eji nweta anyị. 08150501073. Chinonso Ugorji ka bụkwa aha bụ onwe m. Ị bọọla chi? Abọọla m chi nwanne m, kedu ka ị dị? Udo dị, pụnakụ redio gị nụ. Ugo bekee ya gazie nụ, gbapụ ya ọsọ. Ọ dị mma. Ọ dị mma, Ugo bekee ya gaziri gị nụ. Anyị na-ekwu na ngọkpala enweghị ụzọ ma otu ihe gbasara okporo ụzọ bụ ihe kwesịrị ịbanye n'ebe ahụ ibi, mana ihe na-eleba anyị n'ụtụtụ a bụ ihe banyere ndị nke nyepụrụ enyepụ. Kedu ka anyị si na-ahụta ha? Ọ na-aga dịka esiri tụọ anya ya ka ọrụ ebe ahụ ọ na-arị ka eju? Ọ bụ ya bụ isiokwu anyị kpọmkwem n'ụtụtụ taa n'ihe anyị bụ Igbo Ezukọ. Ị bọọla chi? Abọọla m chi nụ. Gị na-ebi isi akpụ ịnụ? Ifi ya gazie. Ọ dị mma ka mara ihe a ga-eme banyere nke ahụ ịnụ. Ya gaziere gị. maka ọrụ okporo ụzọ ọnwa nke esi na ọha ji edema ọbụchi abụ gawa amapụ pụọ bụtụ pụọ atapachi apete kwuru ụzọ ọzọ nke nwere nyefuru n'Imo steeti nke chịkwa na agba gawa edema ụsọ nke chịkwa na edema gawa Oguta ụsọ ụzọ niile ndị mkpọ nke ga na nwa dị ketedoro m ọgụ ya so ọ na-adịkwanụ ma dịzi a na-etikwa na ele etikwa na ọha ji edema n'ụzọ ndị ka ọ ka atụkwana nkiri tụkwala ndị agwọ ndị lemụsiri eri mụsị ka a na-akpụzi anyị maka ọwa mfe agwụwa ndị ọzọ oke ndị na-ekwara na-erepụ ma brọda ọ ga-eji ụgwọ kpatara eji shọvel arụgụ ụzọ lee n'okporo ụzọ olụrụ otu na Ọkigwe otu gọọmenti nyepụrụ kpọga mkpụkpọ ego ji arụgụ ụzọ ụzọ nke enweghị arụ ga n'ụzọ anya mmiri ga-apụ belata so ọ dị very bad gọọmenti chekwara ụmụ ihe ndị echiche. Ọ dị mma, ya gaziri gị nụ. Ifeanyị eji nke onye maka ntinye gaa n'ụtụtụ taa. Ị na-ekwu na ha na-arị ka eju n'ebe ọ dị ukwuu. Ebe a na-akpọ ọchịchị steeti Imo oku ka ọ lebara ọrụ okporo ụzọ ndị ahụ anya, n'ihi na ọ na-abụ nyepụ ọrụ ndị a ekwere n'ụlọ ọrụ ministri ndị ọ dị n'aka ịhụ na elebara ọrụ ndị anya, ịhụ na arụrụ ya n'ezi usoro ma jikwe ngwa ndị kwesịrị ekwesị ji rụọ ha dịka o siri dị n'akwụkwọ nkwekọrịta ejiri bịanye aka na ya bụ ọrụ. Eji m aka na ndị ọdịnaka ga-agbapụ ya ọsọ ugbu a iji leba anya na ya bụ ọrụ okporo ụzọ ndị a na-aga n'ihu na steeti Imo gburugburu ka ọ dị ugbu a. Ị bọọla chi? Ụwa mara gị mme n'onye ke m? Ọkwa gị pastọ? Otu a. M na-ekwu maka okporo ụzọ ahụ, biko ana m arịọ gọọmenti of Imo steeti, the governor of Imo kwere ụgwọ na ụzọ dị mma
ọ na-adịkọrọ mma mmadụ ịdị na-eme ihe kwa ahịa chiri dịrị ụzọ niile na-adị mma na mgbochi ka ụdị kredit nyere ya agụgọnụ ka ọ na-eme eme ụdị mmiri abịara ụdị mmiri bịa na ole mgbe ọ ga-eji arụ ụzọ ndị a adị mmadụ na-emekwara ihe nlete ihe nkeme ihe ewu ka a mara ma afọ kọzọ na-abịa abịa ma afọ anọ na-abịa abịa ga-atụgara m ọzọ ede nwebere ihe ọbụla ahụ n'ụwa ihe gbaja mmadụ obi ọma n'ụzọ biko ana m asị ya kelite ama m sọ o nwere some cases o nwere some court cases o nwekọchiri mana ya elekwatara ihe ndị ha anya ihe ndị hụ distraction nyere ya so ya fokọsigoro ihe gbasara ụzọ a atụ ka ọ ga-enyere aka ụmụ ịmụ niile ga-asọpọtụ ya nyere ihe ọ bụla ọ na-eme ihe m na-echete gị na Chinonso onye nwa gozere gbara gị meno pastọ maka ntụje gị n'ụtụtụ taa ị na-ekwu na ọ na-abụ ụzọ ma mma aga ya ugboro abụọ onye nwere ntị ya nụrụ Ịbọlachi CPC chief kem ọ dịkọ nke si leluchie dikin gbara gị meno onye kem ọkara esi mgbirichi abụọ mana anụ m na ugbo orogwe city of progress ihe chọrọ ikwu maka ndị ụzọ ụgara mgbirichi ụmụọkanne adabakụrụ ụmụ nwanyị ndị na-eji wibara apụrụ adịapụ bịa nyere enyi garị ịmara amụrụ ha ọmụmụ ụkwụ a na-egbule ha mgbu ha na-aga n'ụzọ ọhụụ ana m ahapụ wibaro dịtụ ụzọ arị mma ha biko hapụ ndị nne anyị nwaanyị anyị nwara ahụ ụzọ ụmụ nwaanyị ndị na-ehepụ anyị ihe garị iwepụrụ anyị garị hapụ chapụ na wibaro na-abịa ọ na-enye ha nsogbu ego ebe orogwe ụzọ si orogwe gama oyi na ịbada na irite na ụmụ ọha niile arịghị mma ha ga-emechiere anya mmiri zoro ekiri ndị mmadụ sọfụra mmiri enyepụla ya bụ okporo ụzọ enyepụla ya ka ọ dị ugbu a ọ dị mma dịka na-akụpụla mana na-amachi ịmata ma enyepụla ya bụ ọrụ okporo ụzọ iji mara ndị a ga-atụ ụta ka ọ dị ugbu a ọ dị mma 08150501073 ka bụ akara ekwentị ị ga-ejepụta n'ụtụtụ taa n'ime anyị bụ Igbo Ezukọ Ịbọlachi ya gaziere gị nakwana akụ redio gị kpamkpam gbanyụcha ya gbanyụ ịnụ gbanyụcha ya kpamkpam ka m na-anụ gị ọfụma nwere ike na-ekpeta maka ụzọ anyị Chineke ga-emebere a na-ara ya anaghị enwetala ebe ndị a na-akpata akpa obere obere aha gịkwa nna ebi nwaanyị ahụ Miriam Sinekede akpọra Miriam Sinekede ọ dị mma dịka ebe ọzọ nwere ike imekwu gbasara ihe ụlọ akwụkwọ ha jishi ike na-ekpe oge adịghị nwere ike Naijiria mma gbasara ihe ụlọ akwụkwọ onye ike mmadụ na-agụ otu ị ga-anọ n'ofu klaasị gị na-anụ ya simesta abụọ na-anụ ya tinye ga na-aga ka ha hapụ ịkpata ọgụ ọzọ na Naijiria ike ọzọ enweghị uche na ha plan na ha jishi ike etiti ha were etiti ha ma ọnwụ ya ọnwụ n'izuụka na-abịa abịa anyị nwere nchekwube na ọnwụ n'izuụka na-abịa abịa ka ga-agbapụ ụlọ akwụkwọ ịnụ ihe webigala gị oke na-abịa n'ọlụlụ ochie kemgbe ọtụtụ afọ ruo mgbe a na-achọ egopụta ya etiwe na ihe eshigbuo na ya nwanne nwe ndidi nụ akọlọla ọfụ straik ya mere a na-atụ anya na a ga-agbapụ ụlọ akwụkwọ n'ime izuụka na-abịa abịa dịka m siri ihe n'otu akwụkwọ akụkọ gụpụtara n'ụtụtụ taa ya mere nwe ndidi nyefere otu agwụla agwụ ọ dị mma 08150501073 Ịbọlachi abụọla m chinu aha gị na-ebi isi akpọ anyị Obinna si ezi obodo ya gazie pụna akụ redio gị nụ pụọ kpamkpam gbapụ ya ọsọ biko ihe kwuru gbasara okporo ụzọ ya arụ menwere ya na-akpọ ịrụ ụzọ ahụ na mkpunye na-etiri n'afọ gara aga n'ụzọ achị iri agwa gawa Nnekede pụọ poli ruo Nnazi anyị tiri ndị mara mkpu gọvanọ na-ekpe anyị mkpa na ọ bụrụ na udu mmiri ewepụ aka na a ga-amalite ọma ya bụ ụzọ ruo ugbu a anya mgbe nke eji ọkụ ma ihe ọ bụla n'ụzọ ahụ ruo ugbu a mmiri ezuola ọ dị mma ụzọ ahụ bụ mmiri ezuola ọ bụla mkpa niile kwere anyị n'afọ gara aga ruo ugbu a ejide na ọgwụ ọgbọrọkọ mee ihe ọ bụla n'ụzọ ahụ biko anyị kwanụ mmadụ ka e nyere anyị aka ụzọ ahụ nene kwesịrị ka arụ ụzọ ahụ a na-esi aga puku a na-esi aga poli a na-esikwa ya gịrị nke ụzọ gbawara rọba esteti ugbu a enwebeghị ihe mere ya
ya rịrị gị mmenụ Obinna si ezi obodo kpa n'ụtụtụ a ị na-ekwu banyere okporo ụzọ siri poli nekede gawa ihi agwa okporo ụzọ ahụ n'ikwu eziokwu ihe a wee cheta ebe wenyere ndị bi n'ebe ahụ nakwa ụmụ akwụkwọ ndị na-aga akwụkwọ n'ụlọ akwụkwọ federal poli nekede nakwa futo na ihe okporo ụzọ jikọrọ ụlọ akwụkwọ abụọ gbapụtara ihe na steeti Imo ụlọ akwụkwọ abụọ eji eme ọnụ na steeti Imo ya mere ama m ihe ejiri hapụ ya bụrụ okporo ụzọ ya dịzie nnọọ ka ihe eji egwu egwu kemgbe ọ na-eruwela afọ abụọ ugbu a atụwara anyị rụchapụ ya bụ okporo ụzọ mana ejole nne gị kọkọrọrọ m bikonu ndị ọdịnaka gbapụ ya ọsọ rụpụ ya bụ ọrụ okporo ụzọ n'ihi na ụmụ akwụkwọ ndị be ebe ahụ atala onye ahụ jobu n'ahụhụ bikonu gbapụ ya ọsọ ị bọọla chi alo aha aw narịtụ enu ka eweke n'oge ọfụma ọbịtị ọha ji ọ dị mma biko ahụ na-arịọ Imo steeti gọọmenti ka ha leba anya n'ụzọ isi ụmụakwụ gọọgide gawara gafara wedema ebe nwere wọtaswit ọ nwere ezigbo ihe ma Imo steeti wee na refinarị abịa n'ụzọ ka refinarị ahụ nọ n'ihi ya ka m na-akpọkụ steeti gọọmenti ka a na-ebu ụzọ ahụ anya tanka na-agụ mmanụ na-eji mmanụ na-agafe ebe ahụ ụzọ ahụ adịghịkwa ọkịka ọ dịghịkwa ọkịka biko rịọrọ m Imo steeti gọọmenti Chief Hope Uzodimma ọ na-anụ gị ugbu a ka ha na-ebu ụzọ ahụ anya tutu udu mmiri na-abịa n'ụzọ ndị ọha chịkọta ọbịtị wee n'ichie n'ime ọkanne ụzọ ha kpe ebe ọgịga biko ha mezara anyị ụzọ ahịa n'ihi na ụzọ ahụ bụ ụzọ esi ebu mmanụ na-aga Port Harcourt na-aga ebe ọbụla biko nwanne m si ụbọchị ya gaziri gị gbalịa ka igwe ịkpọla ya nnọọ n'ụtụtụ ọ dị mma ndị ọdịnaka eji maka nọ na n'ụlọ ya n'ụtụtụ taa biko gbanụ mbọ hụ na okporo ụzọ ndị ahụ nọ n'ezi ọnọdụ n'ihi na ọ naghị adịkwanụ mma na ebu mmanụ ahụghị ụzọ esi agba agba ọ bụ ihe jogburu onwe ya na njọ biko na lebara n'okporo ụzọ ndị ahụ anya iji hụ na ha nọ n'ezi ọnọdụ tupu udu mmiri a na-ezebata kpọmkwem n'ala anyị. Ịbọlachi